adị m 13 years ndị be anyị wee dupu m ije jelụ mmadụ ozi nya ịgba bọyị bọyị o nya wee luo ebe afọ na afa na-esi nri ya na-enyelu dị umeala aka ma ịgwụ isi efu ya o ma ime nna ma ime ibie ya na-ejelu dịsi umeala ozi mana o tilie na skuul ya na-agụ akwụkwọ maka na ya laikere ịgụ akwụkwọ. Ọ sị m nne na dis woman na-ebigo nnọọ well ghọtago na ha ebigo ka 3 or 4 years before ọ kpọta onye ọzọ. This lady wee bịa di ya mara na ọ na-abụ ịgbagwolu nwanne ya nwaanyị na-abịa evisit ya na ọ na-abụ nwanne ya nwaanyị abịa o wele ego na ebe Aunty Ve na-edobe ego na-enye nwanne ya nwaanyị o welu na-ana. So oluo one day aunty ha wee chọpụta wee jụba ha sị ha kedu onye wele ego nya wee gosi ya na ọ ma datina since ya na ya na-abọ ji bili na ego ada efu na ezuru oshi ajụọ dị ọda gel ọgọ. Oluo one day ọ sị ha ngwa ha baa moto na ọ nwee ebe fa ga-eje. Ọ sị nwaanyị abụrụ ha lute na Ebonyi steeti maka na ya bụ onye Ebonyi kwụsị ha wee welu leta nye ha sị ha nọlụ ka ha jee Abakaliki na ha na-abịa. Ọ sị m nna etu ka ha si wee jide leta a n'aka chikịtị nwaanyị a na ha fere ha wee tọghee leta ọ bụrụ na ihe leta na-ekwu bụ gịnị na ya chọrọ ịfụzi ụkwụ ya n'ebe ya na-esi nri again na ya chọrọ ịfụ ụkwụ again. Sị m nne ọkwa etu ka nwaanyị a si wee chụọ ya wee gwa ndị be ha sị ya na ya chọrọ ịnọ village na ya chọrọ ịpụ because na outside amagoli arụ besides na ya chọrọ ịgụ akwụkwọ na o nwee nwanne ya nwoke na Ọka wee sị anya pụtaba Ọka ịmagolu ya wee gbapụgaba Ọka ka anyị jee gụọ akwụkwọ. Nwanne ya nwoke wee sị ya na o nwee one man n'Ọnịcha na ọ chọrọ onye ga-enyebeli ya aka na ọ sị na ọ ga-azụ onye afọ n'akwụkwọ ya wee kwelụsị ka ya jebe. Ọ sị m nne ya wee luo wee bido wee mee gịnị jebelu dị man ozi na dị man nwere obere ebe ọ na-esi nri enye ndị mmadụ agba isi efu mana o nwere ife ọ maara eme. Ọ sị m ya wee welu maka na dis man sị na ya ga-azụ ya n'akwụkwọ wee wepụta obie niile ihe niile afọ ha na-esi n'ogologo ezi ya wee na-agwụ isi efi na-asụ isi efi na-agwọ na-achịpụ. Ọ sị m shọpụ nwoke wee bido wee buumube bidozie elu m akwụkwọ. Ọ sị anya chelụ ya wee gwa nwanne ya nwoke sị na okwerekwe ebidoli ya akwụkwọ. Nwanne ya nwoke sị anya kparagodo ego ebe ọ sị na ọ ga-akwụ ya ụgwọ ihe ọ na-akwụ ya dịka 1006 nwa ebe ọ sị na ọ ga-akwụ ya ụgwọ na ego ka eji agụ akwụkwọ. Ọ sị m na ndị be ha fụsịala ego n'anya ịnara enye ha ego na o nwere ihe ọzọ ị na-ekwu ha na-anụ. Ọ sị m nne ya wee bido na-eje ozi nwoke ebido onye akwọcha. Ọ sị shop ya wee bido buumube o ka a na-ekwu obidokwa ịlụ hotel. Ọ sị m nne ha ya ha na-eyasi isi efi na-agwọ na-achịpụta everything. Nwoke enekịtị anya one day ịmagolu oluo n'abalị ọ bịa dakwu ya. Ọ sị m nne na nwoke gbasịala ajọ ya ajụọ kụbịa ife o kụbịa ife kụgidie ife ya n'ọnwa ya ọrigoli ya wee zọbịa azọsịa ya pụta ụtụtụ na-ebe akwa pụta ụtụtụ chelie n'ọnụ ụzọ na ogotesigolie ma ice cream ma nke nne ama ibie chelie n'ọnụ ụzọ ya na-apụta owelu nye esa biko ya gbaghalị anya agwakwana mmadụ. Ọ sị m nne echikwa abalị nwoke a rigolie n'azụ kwa abalị andị na ọda alaike ịmagolu ili gị ibongi 1 to 1 ka unu na-abọ enjoy ya nọọ ị na-ebe akwa ọ na-eti gị ife ka o ji alaike ya ndakpo. Ọ sị m nne ọkwana ya megide etụbịa ime o jee wopie ọzọbakwa ya tụbakwa ime ọzọ o jekwa wopie o wee fụzie na ike agwụghị na ya chọrọ ịna o wee sị ya oke one day nekịtị anya sị ya na onye ọbụla nọba gị ga-enwekwa n'ego ị nwere akara na since ị batara ego si n'elu si n'ala o bido na-alụ hotel na-eme so many things wee sị mba na ya ma ahapụkwa dịsa akara ka o si otu afọ wee na oke ọkwa ị chọrọ ịgụ akwụkwọ m ga-azụ gị n'akwụkwọ mana m ga-anụ gị mmadụ azụ gị nzụsịa gị ka onye ọzọ kpọrọ ọkwa ịghọtago. Ọ sị m nne kekwe n'ife a ga-eme dibe ha ekwere na ya ga-anata dibe ha ekwere na ya ga-ekwu okwu ya wee kwelụ. Ọ sị m nne mama nọọ ndị elda na-abọ ka odu wee jee mee ego be ha o nyere ha ego nwere ihe ọzọ ha na-akọzi ya nụbịa na mgbe o lulu befa na ha jụrụ ya sị ya ma ọnụgo nwaanyị. Ọ sị mba na ya anụbe nwaanyị ahụ na nwere ife na nwaanyị anya nụrụ na afọ esego na o nwere ife jikọzi efa. Ọ sị m nne na ya anata ka emesiela ego n'ife ya na obe ji ewuwo mmodu je kpọnata nwaanyị nke izizi. Ọ sị m nwaanyị nke izizi mụgolie nwoke na-abọ nwaanyị na-abọ. Ọ sị m nwaanyị nke izizi fa niile wee were wee mere oru. Ọ sị m nne kwa abalị nwoke a dakpogidie na ife amụọlị ya bụ ụmụ na-ese ụmụ ise na a ga-ekuru nwa n'aka ọ rigorie na-adakpo na nwa ya na-aṅụ ala oshi na ala na-ewelu. Ọ sị m nne andịrị ya ga na-ebekwa akwa na ọ ga na-eti ya ife
o meketezi emekete mgbe ọ na-alụ họteelụ ya wee sị ya na ya amanyezi aka wee sị ya na onyela aka ọ bụ na ya lụsịa họteelụ ya ga-enye ebe ọ ga na-ele ife nye omebezie ngwongwo na onwe enye libezie ya wee kwalụ wee gbasiwe mbọ ike wee lụba họteelụ lụsị ọsị m na họteelụ ahụ tata na o wegolo enye dị ọkpala nke nwaanyị izizi na ihe a na-akụ ya ya na nwaanyị nke isi kwakpụzie na-emezi ndalị ndalị ya nwabụzalụ nwa oru nne na nwaanyị nke isi na-agwọkwa ọgwụ si nya tụsị akwa ụmụaka tụsa ha eje na-ebekeri akwa ụmụaka ya wee jee na-eje na be dibịa ọ sị m nne na ya na nwoke edineche si m ọnya nwududa kuchisie enye ebe niile si nya nwoke ya na nwoke edineche ọchịchị ha na-agbụ ya n'anya maka na ha ncha niile bụ ịmagolo mgbe ụfọdụ sef na-awali afọ wee kupụtasị ụmụaka bikos ya doro ime ọchagha akwa ịghọtago ọ sị m datina na o nwere ife agwa di ya malịa na ọ bụrụ na ya jee mebie na ya ga-enwe ezigbote ego di ya wee jụ na ya yara apụ bụ na ya hapụ ya na akara ya ga-ada bikos na ya bụ nnekwu akara dị ụtọ na ya na-afụ na ọsịnọ ihe omenala malịa ịghọta kịta mana di ya ekwere ka ya mee nọọsọ mmegbu ka anọ na-emegbu ya na kịta anụnwa ya na ụmụ ya na-elezi họteelụ achọrọ gazi anya na ife a na-emebu ya jee bute mmanya n'aka ya ele ya lesi enye welu ego ise 1 naira pụta na ya kwa ịghọtago ọ sị m na ọ bụrụ na ya fụrụ ezigbo ego na ya ga-arapụ this man n'eziokwu na ya amụtasịgolo ya ụmụaka mana stilu na obu adịrị ya mma na ya atago aja afụfụbe nwoke na ọ dakpogideli elukwe tata ịghọtago na ife ya na nwaanyị nke isi ji eme ya ife ya na nwaanyị nke isi ji eme na ya fụrụ nwoke n'anya na kịta na ya na-agbazili ọsọ dị ụtọ na ọ dakposi enye na ya ada enweta onwe ya na-ajụghị achụgide ya na-achọ ka ya nwụrụ na enwere ike injọy ịbọngide ụtọ etu o si wee bido na etu o si wee gbugide ya wee luo kịta infat nwaanyị akọkọtala m akụkọ ikekwụla ọtọ gwụ m dis man a na-agwa gị ha 16 years ka ya do wee bịa mee gị ebe nne ya ma ndị befa chọdị ịma wee kpọrọ ya kpọnye ya na ya na-aba wee bili ọ sị m na kịta na ya dị 39 years na mgbe di ya na-anụ ya na ọdụ 41 years mgbe o bido wee nụbịa na dị ma na-abụrụ ọzọ ụmụaka ọ pụghị ịghọtago mana ndị be ha kpọrọ ya kwenye as long as na ọ na-eweta ego ụfọdụ ndị mfate ụfọdụ ndị nne na nna amụrụ m ihe a ga-akpọ unu amụrụ m onye tasị afọ sị na nwa ya ga-atakwu ike gwụrụ m honestly ike gwụrụ m ọ sị bụ nne na ife niile ya na ọbịa this man na enwere single friend na ife niile ya na ọbịa na o kwere ka o nwee ya na ya na-abọpụrụ maka ha eme kpali ya maka ha eme egwu ya ịgbagolu ajọ ihe ọ na-eme ya ga-ebulu afọ ime na-asa isi efi ịghọta kịta anụnwa dum nnọọ ka oro ọda egoli akwa ọda enye ya nothing ọ sị m na this man ya na-ekwu na o jikwa ezigbo ego na o ji ezigbo ego bọtụ na esoro na ndị ọ na-enye ego na nwaanyị nke izizi nọọsụ ụmụaka ya ka ọ na-emeli ife so ụmụaka ya ka ọ ga-enye ya ego saa ji egotela akwa ịghọta nwere ike onye 100,000 na krismas saa ji egotela ụmụaka akwa ọ sị m nne na mana nwaanyị afọ boli ebubo mesịrị bịa be nne ya ya na-ayọ osisi dunyekwu ya enye ka ya kpọli ya ka ya naba ka ya zụọ ya n'akwụkwọ ndị befe juo maka gịnị maka na ya nọgolo nke a na-enyefe ego na ndị ma na-afụgo na ifefa n'idi ibe ego kpọ nwanne ya nwoke onye ego kpọ ndị befe onye ego nyakwute okwu na asị anya nọrọ ebe afọ sị m nne o nwere ezigbo ego na-adị ya n'aka maka na ekwere ka ya mepee akaụntụ onye amesi enye were ego ya lụtalụ zuo na briefcase ya bọsị ya na ya ga-ese okwu ọ batatisi enye ife o jee na briefcase ahụ were ego afọ niile jewelu fate ụfọdụ ndị mmadụ gbasiala ajọ especially ndị nọ n'isi otu a fafụra ndị nwere mmadụ ndị fụlụ ego n'anya fa akpọlụ mmadụ welumelu oru sị m na ya mepee ọnụ kọlụ m ihe afọ n'ụwa na chi ga-eji n'aka n'aka akụkọ ya no just enu ka a siri eke ka o si ada happy nwa 16 years and dakpowelie before dị oweluo 16 years chukwu ma elu na ebele eziokwu ụfọdụ ụmụ nwoke busi alụ n'isi fa na-agwụghalị na-achọ ife ji ha amara na ọha nwaji onwe ha ọnya ka nọlụbe this man nọ na ọ na-anụ di ọnya ka nọlụ ọ bụ na o nweta ego ọnya pụba bie ka ọnya ka nọlụ ka ọ na-anụ ya maka na ụmụ ya etosigo maka na ọ sị m na dị ọkpali ya dị 20 years ka unu wee malụ mgbe o ji wee gbọkara this girl that 20 years ha bili ka dị ọkpali ya dị which means na o nwere ike kụpụ ya afọ ime na abụọ within 1 year ya na ya na-abọ bi tụbakwu ya ime nke within that year ụfọdụ ndị mmadụ na-afụ ihe n'ụwa daalụnụ ka dị n'ụbọchị ọzọ